Umuka mere nwoke, umuka mere nwanyị, ndụ mmiri ndụ azụ, ndụ nwoke ndụ nwanyị, onye aga. Eze Chukwu okike abịa ma anyị ekene gị na-asọpụrụ afa nsọ gị, na-enye gị ekene na otito na nsọpụrụ n'ihi na ị mere ka anyị dị ndụ na ana nke ndị dị ndụ n'ụbọchị tata. Ife niile echiche ndị mmadụ niile na-eche na ndụ anyị, ma nke ọma ma nke ọjọọ, ọ uche Chukwu na-eme, maka Chukwu bụ eze ọkasị akasị, onye ji aka ya dịrị n'onwe ya, nke na-enweghị mbido ka ọ na-enwe njedo, wuruzie onye okike soburu ụwa nke ife niile. Gị jide mma, onye wari ya orie. Ekele dịrị Chukwu okike nwere obi ọma, ebe ị nechara onye njọ dịka traditional nwoke dị were waị m ndụ tata, onye dị aka na odele ndụ. Ọ na-ekele eze Chukwu okike maka na onye ọ na-ala ndụ enwezighị ibe onye ahụ na-eme nwere isi, mana ebe dị ndụ na ana nke ndị dị ndụ n'ụbọchị taa. Tonu ja unu mba niile na-ebuni aha ya enu ebe ọwụ na ụnụ nọ, asịrọ gasị na ede ndụ. Tonu Jehova n'ihi na aha ya dị mma, n'ihi na ruo mgbe ebighị ebi ka ebere ya dụ. Ọmaka mebere ụnụ niile. Ibe anyị na-ekwu tata bụ maka ohi ya na-ezu n'ala Igbo, na ibe ahụ ya na-ekwu maka Ndi Dibia. Onye Ndi Dibia si edufu ụfọdụ ibe dibia gwara gị ma ị ga mee. Dibia gwa gị gaa dakaị n'ọkụ ka ị were ka klient gị were kwụọ ọgwụ ịga dakaị n'ọkụ. Dibia gwa gị were aka gị gaa soyi n'ọkụ ka klient gị ji n'ọrụ na line nwee ike ịkwụ ụgwọ. Ihe ahụ the life a na-ebizi n'ala Igbo now, the life of ihe dibia gwara gị. Onweghị onye na-emekwa, onweghị onye dị free n'ala Igbo. Pastor ejighị gị n'ọrụ. In short, afụgo m na enwere a lot of people ekele agbụ. Ihe a na-ekwu na ekele agbụ, unu ji aka unu kee ụmụnne unu, and asụ na ife ọjọọ ugbo ahụ, asụ na ife ọjọọ ugbo afọ owulo omenala. So the thing agbaga afọ bụ na ọdụzie ka omenala unu. Ụfọdụ ụmụ nwaanyị nọ na diketa ha enweghị ike ime ife. Ọ bụrụ na ha ji uche ha na-eme ihe, ọ ga-adịrị ha na di ha mma. Mana duto ha enwego first di, maybe spiritual director ya or spiritual ihe ma onye na-eduba ya na mmụọ, ma onye na-eduba ya na gracia, ma onye na-eduba ya na Jizọs. So duto na onye ahụ anọrọgodi ya, onwe kata ha ka onye ahụ nwee build a peaceful home. Because another man is there directing her, either no Dibia or no pastor or no reverend father or not. All those things we hear a lot of people abu. So a lot of Nigerians, a lot of one under that abu. O mere nwa ejidere je na ị ga-afụ ya share the post here. Ọ na-ala ehu ka ọ na-ala. Ehu ka o jere la. Ọ nọ ndị assignment. Agbụ ekele ya assignment ya hụ agbụ dibia ekele. And don't know now watch those things. More is about to come. The fulfillment of the prophecies. Ife gbara Isiagu. Ibe anyị bidoro n'ụmụazị na-ekwu until ya ekwukata ya wụrụ okenye. Anyị gba ụje na social media na Facebook na-achọ ka akpọ gị afa. Omeghị eji akpọ gị afa. Ndụ na-ala ehu.
Mando na ala atụrụ ọkwa nke afụrụ anya. Agwara m ụnụ ibe a ga-eji egbudocha ụnụ kamera. Ụnụ na-eje ala ehu. Most of ụnụ alachago ehu. Ụnụ na-apụta na social media. Peter ibe a na-achọ. Ikenna Ugokwe ka ọ laga ehu. By their character. Onye ọwụna lachala ehu. By direction of native doctors. Ijela ehu. Ụfọdụ na-ala atụrụ. Most of ụmụazị be anyị ka krehenti unu nwee ike ịkwụ ụgwọ. Igwe amụrụ onye na ego. Ị na-afụkwa ife. Lions and jokes. Or even Ndi Dibia. Mando pastor. A na-eje ụzọ awala. Adakpuru ndu ehu. Ala ewu. Ihe ahụ ihe Ndi Dibia na-agwa ụmụnne anyị. Onye ahụ laje ewu. Ka ezi ọ dịka moto ọ chọrọ ịnya. After na ọ lachara ewu ahụ. O nwere ike o jegoro. Ife na-eme n'ala Igbo. Ụfọdụ a na-eje ezu ohi ntu ebe a na-arụ ụlọ. Ụfọdụ a na-eje ezukọrọ nna oshidi too much. Alụ na-eme n'ala Igbo. Ndị pastọ, ndị dibia, ụnụ eke na a lot of people agbụ. Ma ndụ bịara ịtọ agbụ, kezikwuo ndụ wa bịara ịtọ agbụ eke, kechazie ha, jide ha. Ebulugo brain ọtụtụ ndị. Yes. Alụ na-eme n'ala Igbo. Government need to abolish dibia in Igbo Land. Ọ bụrụ na ọ ga-ekwu omume si mee ya. Ọ bụrụ na ọ ga-ekwu omume si mee ya because those dibias na-eje egoro mkpụrụ ọgwụ na chemist na-aṅụ. What is Victor watching from Abidjan? Please, someone should help you with the 3,000 naira. Please, let you cook. Bra nwa. Ị na-hazi ezigbo aba gị na-eme bra nwa. Ibe awụ ịlala ehu. Because otu aka current unu si akwụ ụgwọ ịlacha ehu. Ị nwere ike na-atụ ndị mmadụ nyewe gị 3,000. Hunger, no work, and the hunger. With your baby. Ị nọ n'eni. Ọnụ nwa ndụ na-ala ehu. Bla nwa. Ị chọọ ime ọ dịka ibe a ịza ezigbote afa gị. Ịza ezigbote afa gị. Ọmụghị otu mgbara echi ha akwụ ụgwọ na. Ị chọọ ime all those things ibe a ịza ezigbo afa gị. And they need him after na Facebook. Ị nwere ego data ije ha eji ego ahụ rinne. Ị na-ege live video ịma na ihe a na-eri nnukwute ego. Ị nweghị ike ijide ego ri ihe. Enwere ike ụmụ ogbenye ka mma sef a na-atụrụ gị ego ahụ. Ụmụ ogbenye ka mma na-atụrụ gị the money. Ị na-anakọrọ every time ị gbaa data. Ị ma na datin na-ewe ego ka ọ na-cost. Onye ayịyọ pụtara na social media ya ayịyọ wụ ọgaranya ka ọ. Ikenna Ugokwe. Yaro ka ịlaga ehu. Na-agbagharị na social media mgbere na comment section. Ọ dị ka ịlaga ehu. Yes. Alụ na-eme n'ala Igbo nke ikpeazụ ọ dị too much. And ọnụ ga-akwụsị all those things. Nnukwute alụ na-eme n'ala Igbo nke ikpeazụ. Kedu nke wụ mmadụ ịla ehu? Kedu nke wụ ndụ mmadụ ije na-ezukọrọ ihe ndị mmadụ? Ene onye na-aza nwoke dị Chioma with my profile.
ije kwa gwa m nwoke dị iwu because ọzọ kịta ịkparịba m otaa ka unu si abịa onye bụ nwoke dị Chioma who are you amakwa m onye ewu ise fake people agba ha esi enebe unu fake people ka follow mzi fake names from Nnewi okay from Nnewi ụmụ be nwoke dị na profile m ka iji nwekwa na ndị be nwoke dị na-ama mma were profile were ị ga-ete iyo picture n'aka nwoke dị Chioma be anyị ụmụ ọma be anyị na-afụta weta ụmụ be nwoke dị na-afụta ife ụmụ be nwoke dị blessed children ebe ọ na fa nọ. Government need to arrest Uka Ngbede and the others because they've deceived our youth. Onu na-ekwupụta na Uka Ngbede ebe ọ na-asampụrụ ndị dibia onye ọbụla ọ fụtara ọkọhieri amaghị nna ha oche n'ala Igbo dị too local like that ebe esi na wefụta ofu onye ọ na-ezuzu well all people nyere ha the platforms all people nyere ha the chance ịpụta na platforms. Onye ọbụla kwesịrị ị na-egosi ihe from their village onye pụta ọzọ ka ya ofu afa bido na-elesi unu ihe unu ego na a lot of fake things a na-adị mma n'ụlọ were agwara m onye ọbụla nke wee eziokwu na a na-adị mma n'ụlọ were pụba n'ama and I told them mana ha ya nọhụ because Adam stupid fool what are you doing in Germany poor fool ịlago n'ehunu ịchọ dibia ji agbara gị aba ma ọ wụ fekedokago ị na-azụ ugokwu aba mmadụ ọ dịsị fake test unu bịara ime n'ala Igbo ọ ga na-eme unu ka eburu unu jee zuo oshi kịta ejide unu onweghị ibe ọwụna unu mere kịta a ga-ejide unu all this plank and the plywood and the nollywood and all this nonsense unu na-eme a ga-ejidecha unu when the time come. Karma takes time to fight. So karma is a bitch. Ọ ga-anwụdocha uru niile n'orie na afọ na nkwọ na eke nke ọwụ na onye mere. Unu ji fake name. Ị gafee ebe dị ha eze another name. Ị ga ebe a eze another name. 1 kilometer another name. Fake names, fake things, fake life, fake people. Ana Igbo ga-achụ unu n'orie na afọ na nkwọ na eke. All the people zara fake names. Agba onye afachi ya nala. So chuno ekegochi una agbu mana mmụọ ma everywhere. Ekegochi una agbu. The moment you attack Matthias, half of your followers are Matthias. The moment you attack Matthias, you don't feed half of your followers. Matthias had fans, so you don't lose relevance. One over here. Onyo Matthias. One over here. Who is Matthias? Every time ndocha mere yenka, ndocha mere yenka, ndocha mere yenka. Man on use ife ndị ọcha ahụ. Ọ na-akọpị life of ndị ọcha ahụ. Ọ kara ịgbaba mbọ wepụta ihe nke ya. Ihe ndị ọcha ahụ ka ọ na-ayọ biko ka egote ihe ndị ọcha ahụ. Kedu ka isi asọgbu na-ata nkịta? Ndị ọcha mere ya nke ndị ọcha mere ọ kara ịjụ ekwensu eju ya na ọrụ ya na oto na nlapụ ya niile. Ife niile ọ naghị eje na akwa ete golobe akwa ekwere na akwa ete mana ọ na-eyi akwa ndị ọcha ahụ. Without isepụ ndị ọcha aka ndị ọcha na Matthias anwụ. So forget about the nonsense ọ na-akọ. I need him followers. Ana m achụ my followers achụ. I don't need the followers. Ọ ihe a unu enweghị control. Unu enweghị control. I don't need them people with the low mentality and the low qualifications. Unu agaghị aga mfa. Eti unu n'ụdọ. 99% of unu ga-adacha isi n'ụdọ ahụ dafu.
unu na-anwụ kwa ọkụkọ, unu dị useless. Kedu onye njenje dị ka m ga-esi amụ ihe na onye njenje ka onye isi ewo ife were ama. Ejego m many places, ihe na-agwa gị onweghị onye ga-emenwe ife m mere ọsịsọ. Personal, I need him follower. Did I need you with the fake name? I need him with your fake names. Carry your cross, go. Set go free. You just have survive well alone. You nweghị ike survive well alone. Ị ga nchọrịrị ka a na-asa gị isi, asapụta gị isi from nke ndị ụka, asagbukwa gị isi from nke ndị omenala. A ga na-akọrọ gị something because ọ ihe ị neediri. Onweghị onye na-akọrọ m anything. Everything is already draw here. Anaghị akọrọ m anything. Everything is already drawn here. Ama m ihe ga-eme echi, mara ihe ga-eme nwanne echi. Ife isi ike dị na Nigeria, unu na-ezu ochi, unu na-ala ihe, unu na-ejebe ndị dibịa, unu na-agwọ ọgwụ dị iche iche, mmadụ nye unu ego na-ewere ego ahụ jebe ka ọ gwọọ onye ọgwụ. Unu dipendri na ime ife ọjọọ dị iche iche because a nọ n'ụwa mmebi. Ahụ na-afụ onye ọwụ na ụfụ. Onye ọwụ na-nyere gị ego na eburu ya gbawa be dibịa ma eburu jee gbawa be pastọ ka emee ka amara na mgbada ka onye ahụ wụ. Unu chọrọ ka unu na-anụ ọgụ ikpe ọmụma. Ndị ezigbo mmadụ na-emere unu ibe ka unu na-ewere ego ahụ na-eji agwọ ọgwụ. Ebe ahụ ka unu kechiri onwe unu. Were ego enye ezi omume jee ebe dibịa jee gwụọ ọgwụ. Ịgwọcha ọgwụ ọjọọ ahụ ikego onwe gị, ikego ma dibịa ahụ. Onweghị enye ọwụ na nyere gị ego ka iji eje mee ka ego ọ hapụ ịnwụ na-enwetazi ego. Yes, ịpụrụ ndị na-arụ ọdị ọrụ a. Ha nye gị $1 were eje ebe dibịa jee gwụọ ọgwụ ka ebe ahụ o si enweta ego a ka o mechie, ọ gaghị emechi kama o mepee mmụọ. Unu dị very wicked people. A na-ekwu na azị elu mma. Ọwụ na ịgwabaghị ndị Igbo okwu pa agaghị echegharị. Anaghị asọ unu anya agwa unu okwu because iwere igwe tii n'ọkụ ọcha red, onye ọwụna na-atụ ụjọ ije ka gị ilu igwe ahụ nso. Mana iruo igwe ahụ nso, tiwe ya hama. Iticha ya hama ije etifuta ya ezigbote ihe. So good things never come easy. Unu nidiri a na-emere unu ihe, a na-amakwasị unu ọla n'elu ya because unu amachasịghị ibe ike. Some of unu ma ọwụghị unu niile. Ne unu nọ na village. Enye unu ego. Enye unu ego. Onye nyere unu ego na-evuru egbawa be dibịa. Onye nye unu ego na-evuru eje gwụọ ọgwụ. Onwe onye na-enyezi unu ego na biko onye ọwụ na-enyechala unu ego ahụ afụba onye ahụ ọ mindset unu. Mmadụ were ego nye unu evuru jebe be dibịa ka dibịa kechiela onye ahụ ma ọ ka dibịa na ihe unu na-eje eme n'ala Igbo. Onwe mmadụ were ego nye gị, i were eje gbawa be dibịa ka ije ka dibịa kechie onye ahụ, ka dibịa kechie onye ahụ. Ndị dibịa na-agwụ otere ike ya ọnọ n'elu. O nwere mmụọ na-etigbu ndị dibịa. Mmụọ ahụ na-etigbukwu onye were ego mmadụ, ego afụfụ mmadụ jebe ebe dibịa. Onwe onye ọbụla ka ije were ego o nyere gị jee ebe dibịa je gwụọ ọgwụ ọwọkụ ọwasị. Onye ma ọgwụ ka ọgwụ na-alụ atụ. Onye amaghị ọgwụ nwekọta ibe iji agwọcha ọgwụ atụ onye ahụ. Onye mara ọgwụ amara ya. Chejie n'ugbo chigharịa nọ. Ndị oji obi eme nsi. Abịa chịkọnọta ụnụ ka ụnụ mkpụrụ ọjọọ n'isi unu evuru na-eje bagharị n'obodo dịka virus. Na-eke ọrịa, na-eke ihe ọjọọ dị iche iche, na-eke banye gadarị n'ụlọ. Mmụọ na-emere ibe sụma anọkwana n'otu ụnụ ahụ. Haba. Nwunye udude nke. Onweghị enyi, onweghị onye ilo, sọsọ ibe ọ na-achọ ụkwụrụ na-ekwukwa eziokwu. Ikwugha eziokwu ọkụrụ gị dobe gị. Ikwugha eziokwu pịa gị ya. Ị na-enwe problem na anything ị na-eme, cheki ya ọfụma na aka gị ọ dịkwa ọcha.
Ife ọwụ na imewere onwe ha isi, don't blame anybody. Check yourself, aka gị ọ dịkwa ọcha. Ịgwọwa ọgwụ gwọcha ọgwụ ọrụ ha ọrụ, check yourself, aka gị nwa na onwe gị ọ dịkwa ọcha. Onye ahụ ị na-agwọrọ ọgwụ ahụ ka imegide, o mere ibe o mere gị. Ana Igbo je na-azụ onwe n'orie na afọ na nkwọ na eke. Dibịa ji agwọrọ gị ọgwụ ka ọ gwọchala gị ọgwụ ka ije zuo oshi ntu ndị mmadụ, iru ebe ahụ aka akpara gị. Dibịa ga-agwọrọ gị ọgwụ ka ije na saịtị ebe mmadụ na-arụ ụlọ je tọkọ ibe na ebe ahụ. Onweghị onye ga-afụ gị, jos anyị kpuchie anya onye nwe ụlọ, ịrụzie di ya izukọrọ ibe ahụ. Dibịa ga-agwọrọ gị ọgwụ ije ebe ije ezu oshi, ndị mmadụ ya na-arahụ ụra, ị ga-zuo ha oshi. Ọ bụghị onye ọbụla ga ọgwụ gị ahụ ji atụ. Enwere ndị ji amụ anya mgbe ị ga-abịa. Dibịa na-edu n'ife isi ike a, ibe ị na-achọ solution otu ị ga-esi penetrate ndị mmadụ ka ọ sọrọ fa more mayhem or more harm. Ibe ị na-edere wu just so otu ihe ị ga-eji survive. Dibịa sị gị weta ebini weta nke a ka o mere gị reten, o mechaa gị okpuchie ihu ndị ahụ, ịbatazie izuo ohi gị successfully. Dibịa ji agwọrọ gị ọgwụ, gwọchala gị ọgwụ sị gị jee laa mkpi, jee laa nne ihu dị ime. What kind of people are these people? What kind of people are they? Ife na-eme n'ala Igbo na nke ikpeazụ a. Dibịa ji ala enyi nwaanyị mmadụ, laa nwaanyị mmadụ ka o were bụ ihe ike. The same dibịa ga-agwa gị gaa laa ewu ka ị were vute ike nke gị. Nna a na-ekwu na ndị Fulani na-ala nama. Kịta ndị bụ ndị Igbo nazie, ndị dibịa na-agwazi ụmụazị be anyị jee lawa ewu. Alụ na-eme. Unu na-emezi ji ụmụ ji be anyị. Albert Smith yagazie. Ife na-emezi n'ala Igbo nke ikpeazụ a, ọ dịsị ime unu esozikwere m, unu awụkwara my followers. Achọghị m inwe followers of ndị Igbo. Achọghị m inwe followers unu. How was your night? My night was good, my brother. Achọghị m ka some of ndị be anyị anọ na WhatsApp group ikwube ife na like pe esowe gị. Ị nwere nke ikwu egwe eziokwu pe agba ọzọ. I don't need them. Una enweghị ọgaranya ife ọwụ na m ga-awụ agaghị esi from ụnụ nwa. Ife aga m na-enyetụ ụnụ enyetụ, mana agaghị m anara ha ya ụnụ anything. And I will not bow down for ụnụ nwa. So I need them followers ụnụ. I need them ka unu na-follow m. Most of ndị be anyị need them ka unu follow m. Gaa nu follow Matthias. Gaa nu follow ndị niile unu na-follow. Onye mara ebe unu sara ahụ gaa nu ewu iri akwa unu. Gaa nu chiri akwa unu dị ya. I need him followers. Yes. Ndị na-follow m ndị m onye nwe m ndị ife nne ndị onwetu ihe rie netere nne emere unu. Yes. Ndị mụ na ha na-emekọ ife ndị kwesịrị ifolo m. My friends. Ọwụghị unu bịa ebe a unu na-agada ka my friends na-eje akọ nonsense about me. Onwe ndị ọcha na-efolo m ọwụ ndị dịka Johan Pesh. Johan. Onwe ihe dịka ndị all these great men na-efolo m here. Unu abịa ebe a akọ nonsense. Chena anyị nwewo ndị ọrụ anụ. Na-efolozire m ndị a na-anaghị asa ahụ ụtụtụ.
ndị a na-ewe ọkụ bụ unu efolozina ma a na-ewe ọkụ bụ ụnụ ndị na-eji ala ehe make una allow me to organize things. At least ndị a nọ na Holland, ndị a nọcha Malaysia, ndị a nọcha this the western world ka anyị kwugharị ọnụ. Awụghị onye ndị ọrụ anụ ndị a na-enye anụ agbago ewetagodo atọrọ ahụrụ asa enye ụnụ ọ na-ata ụnụ tacha ụnụ ejewe na chemist na-eje aṅụ mkpụrụ ọgwụ. Ndị na-eje ala ehe ka e were klientị unu nwere ike ịkwụ ụgwọ ije mee enjoy with ehu. Ụmụnne m na Holland ka ihe unu kwuru maka ife a. Ụmụnne anyị ndị nọ Germany kedu ife unu kwuru maka ife a? Ụmụnne anyị ndị nọ Australia na Canada na America kedu ife unu kwuru? Ụmụnne anyị nọ n'ụlọ na-alazikwa ehu. Ọ dịkwa ka eji aba ndụ ndị mmadụ ịta anụ ewu because enweghị na nke alala ala. Enwere ike sefu before you know it ehu ya ndị Igbo ehu be anyị amụbazi ya ọkara mmadụ ọkara ewu. Na some people na-echezikwa echiche ka anụmanụ. Kedu ka dibia ga-esi agwa mmadụ ga-ala ewu? Kingsley St. Graham Stephen na ịhụkwala alụ na-emezi n'ala Igbo nke ikpeazụ na dibia ga-agwa mmadụ na o ji ala ewu ọlaje ewu kele onye ji ụgwọ na Europe akwụọ ụgwọ biko maka ifi ego ka ụmụnne anyị ji were na-ala ewu. Alụ mekwere nke ikpeazụ ana even ọdị oshie na-ezu na ọkwa dịmụ a na-ejide ha dịmụ oshi na-akawaga njọ. A na-ezu food stuff ma ugiri ma gova ma mango ma ube ibe ọwụ na-enwetara ebe a na-eri akwụkwọ ya na-aba before you know it esi windo daa aja dafu vụrụ ya jee n'ofu okwu alụsị ndị dibia nọrọ ebe ahụ na-eri deteno. Ibe na-eme things are happening around the Igbo land. Ndị Igbo kwesịrị na-esekọ ya n'Igbo na-ezuzi onwefe ohi. Ibe ahụ hopeless. Ibe ahụ the hope of the hopeless. Eziokwu ka m na-agwa gị mgbe ọwụ na ndị Igbo kwesịrị na-unite na-edefend their land tọnụziri na-ezuzi iche ọda oshi. Ihe ahụ problem. Ndị Ebonyi steeti nọ na Anambra steeti anyị nwewo ndị Igbo ana m afụ ka a na-achụfu eso ụmụnne anyị ndị Ebonyi steeti from their own part of Igbo land. Ọwụla akparamagwa ụnọ ifele anaghị eme ụnụ nwa maka ihe wụ nsọ ana ifele anaghị eme ụnụ nwa wụ ndị Ebonyi steeti nọ na Anambra steeti. Look at otu ụmụnne ụnụ ndị Anambra steeti si achụpụ esi ụnụ n'ụlọ na ifele anaghị eme ụnụ. Ndị Igbo na-ezu ndị Igbo oshi na ifele anaghị eme ụnụ kwesịrị ihe bụ ndị Anambra steeti secure ya dia place ha nyere ụnụ ebe ụnụ ga-ebi ụnụ ga-ama na-eji together ụnụ nwawo the same ndị Igbo ụnụ a na-ezufu oshi. Kedu ọ dịka problem nwe ihe ahụ ndị Igbo problem ndị Igbo. So otu a ka anyị nwasị ezu ndị Abia steeti oshi na Abia steeti ka otu a ka ndị Anambra si ezu ndị ọzọ oshi na their own ihe. That na-adịghị good. Amaghị otu eji ezikọrọ ndị obodo ọzọ ma hụkọrọ ndị ọcha
na Ndi Igbo na-achụfu Ndi Igbo be ha na their own Igbo territory. Yes, Ndi Igbo na-ezu Ndi Igbo ibe bụ oshi na their own Igbo territory. Anyị so na anyị wụ ụmụnne, anyị na-ebi ka ụmụnne. Ị na-ezukwazi nwanne gị oshi, nwanne na-ezizi nwanne ya oshi. Nwanne na-erizi anụ nwanne ya, nwanne na-egbuzi nwanne ya. So amaghị na eji esi jekọrọ ndị ọdọ na-adịte na o nwere ka ọ dị. Ụmụnne unu ezuzi na ụmụnne unu oshi na unu wụ ụmụnne. Ije na nka ikwu afọ udo, ije somewhere na Ebonyi steeti ikwu afọ udo. So unu ha na-ezu ibe unu ohi. Nwanne gị asị gị ngwa kwanyere ya, ngwa kwafụ. Echi ka eje n'ụwa ọgụ ndị Ebonyi steeti na ndị Anambra steeti. No, ndị Hausa na ndị ọzọ, ndị obodo ndị ọzọ ga na-achị ụlọ ọchị, the same Eastern people. Amaghị otu a ga-esi akọdete na ihe ahụ ihe ifere ka ọ. Onye Igbo na-ezu onye Igbo, ndị Igbo oshi. Kedu otu a ga-esi akọrọ ya other people? Ndị Anambra steeti, some of ndị Anambra steeti na-achụpụ ndị Ebonyi steeti na dia onu because of gịnị? Some ndị Ebonyi steeti ahụ na-ezukwa oshi dị ya. Unu ga-anọ ka unu na-ezu onwe unu oshi, ma unu ga-anọ ka unu na-eme onwe unu understand. Ndị Fulani ma ndị Hausa akọ nke unu bụ na mark ya na my word. Onweghị ibe m nwere ike ikwu about it. Ọ dịghị otu ahụ before, and a ga-echejikwa ya na ọ bụrụ na achọ icheji. Ndị Ebonyi steeti nọ na Anambra steeti meenụ meeting, take in here for the name of the good Ndị Ebonyi steeti bili na Anambra steeti long time. Defend the dignity unu. One ụmụnne unu ndị bi na Anambra steeti. Na onye ọbụla ejidere unu nwa ga-anọ n'ihu ebe a mee ya ibe a na-eme ihe. Unu ebido na-etritizi ha. Ndị Anambra ndị agha afọ yes na ndị Ebonyi steeti abịago iwechafu onwe ha ihe ifela. Ihe awụnugoro na a na-ebogide ha ya ebogide no plan deal. Mgbe I don't know. Mana meenụ something. Na enwere ndị Ebonyi steeti nwechara unu na Ekwulọbịa. Enwere ndị Ebonyi steeti lụchara unu na Anambra steeti. So ọ bụrụ na ọgụ nwa nọdụ ya, onye Ebonyi steeti abịa zuo oge oshi, ihe ị ga-ekwe eme wee chụpụkwa ya. Efugo ya na ọ bụrụ na ọgụ nwa onye Ebonyi steeti lụwụla lọd na Anambra steeti, itinye onye Ebonyi steeti na as your tenant. Abịa zuo oshi, ọgwụkwa dị so na onye Ebonyi steeti zuru oshi dị ya. The same thing ndị Anambra ahụ mekwara ka ị ga-eme. Ọ ịchụpụ ya n'ụlọ be gị ma gbọrọ ya polisi ma ọ mee ihe a. So all those things ga-stop ndị Igbo izu ndị Igbo ibeba oshi. Ife mebere odi akaụntụ, amaghị m ihe mere odi akaụntụ, mana odi akaụntụ ahụ n'idiri ka ọ dị suspended. So ọ dịgo suspension. New akaụntụ ka anyị nọ. Bikono onye ezuzu n'oshi n'ala Igbo. Ndi Dibia Okwu na afụgo na ibe a m kwuchara yesterday mechara mee somewhere. Enwere onye gara laa ewu ka nke ahụ gara laa. Asụ na dibia gwara ya laa ewu ka onye ọcha nwee ike ịkwụ ya ụgwọ. Many things will still come out. Otu a ka ọ ga-adịkwa ndị ezigbote dibia. Ndị ezigbote dibia ama na ndị ezigbote dibia enweghị ike ego mmadụ ga-ala ewu. Ama na dibia enwere mgbediri gbuo enweghị ike ịnọgịtasị mmadụ ga-ala ewu. Mana tata ndị dibia ga-agwazi ndị mmadụ ga-ala ewu because anaghị achọ agari ofu wee go iwe and ịma ibe a na-eme tigiri ihe a na-eme. Alụrụ ego n'ife a na-eme isoro ibe gị lawa ewu. Isoro ibe gị lawa ewu.
na-emere nje na-akpọkpụrụ ya ewu na-emere enjoyment dị n'ịla ewu na ụmụ nwanyị ọ na-elu uzukwe some men these days mgbe men of timber and the caliber kwesịrị ịchọ mbụ ofu nwaada kwesịrị na-achụfu oyi ma ọ na-eme ihe o jezie lawa ewu alacha ewu dị sente na-ejela ewu ụmụ nwanyị na-erikwa egwu ogwu dị sente na-ejela ewu apụkarị nwaanyị alụ ịkpara ya dete o nwere otu ọ ga-esi adị nna mmadụ ya mgbe aka Naijiria bad ife niile nọ n'ime ya to God alụrụ alụ kedu ka onye na-ala ewu ma ndị na-agụ chai ife nke a ihe a ọdụ nte njọ ọdụ nte very bad, very ugly. Maka ego assignment ọkwa nke ejidere enwere ndị gara successfully enwere ndị mere eme ya jeje kulele enwere ike enye gị ofu bita ịṅụcha dị bita nwe ihe ma ya kwụrụ ọtọ n'ebe ewu nọ na before mmadụ enwe mentality before mmadụ enwe that mentality ashim nene before mmadụ enwe that mentality of iwetu mind ya down low iwetu that mentality down low that mentality iwetu ya down low or low down nke na ọdọngọ protocol gị ji akwụrụ ọtọ edoere ya ewu hey alụ na-eme n'ala Igbo ndị onye ọwụna na-abụghị ọ na-enekpo nweghị onye ji ekwekwu okwu some people atọ ọnọchagote anụ ọbịa ka nkụzie onye mee nke ya apụ ya n'anya anụ ọbịa ka ọnụ na-atọ ọnụ onwe unu to anụ ọbịa ka ọnụ na-atọ ọnụ onwe unu to many ndị Igbo ga-ahọkwa anụmanụ ụfọdụ ga-ahọ eke ụfọdụ ga-ahọ ewu ụfọdụ ga-ahọ atụrụ ụfọdụ ga-ahọ mbe ụfọdụ ga-ahọ agụ ụfọdụ ga-ahọ ezi ụfọdụ ga-ahọ ọbọgwụ ụfọdụ ga-ahọ ibe niile dị iche iche amụkwa m ibe nna ekwu amụkwa m ibe nna afụ ebere jenu ịma na a na-akpọ generator jenu so ebere jenu ebere jenu ebere be anyị nwaanyị ndị obe agụ nkwụ agụ ebele obe agụ jiri dị ebube ada ndị obe agụ tata awụ ụbọchị gị maka na asụ na a na-adụ mmadụ ụlọ were fụọ n'ama ada ndị obe agụ jide ebube ndị eze agụ to God who made me and you ada ndị eze agụ ịtakwa n'ukwu anụ tata ụmụaka mebere ha nwaanyị nkwụ agụ adreesị ndobe anyị adreesị ndị nkwụ agụ ai
nne ọmaka meele gị fact ebe ọ na ịnọ ọmaka meele gị meele dị gị meele ndoshot obe agụ nwere ihe obe agụ nwere ihe di m Chikanso David obe agụ nwere ihe to God who made me and you. Amobi Okeke nna ebukwala ibe na-eme na anụ Igbo eposturu m some videos ya na ma ihe ma ụfọdụ na-eje akpaka windo si na gada piobala be mmadụ vuko food stuff ifu dimkpa ka traditional oke dị nwa ụzọ opioba n'ime ebe mmadụ zuru ibe ma ndị na-eje na site eje atọkọrọ waya atọkọrọ ma pipe ma nweghị ibe anaghị ezuzu kịta eziokwu ka nna agwa gị ohi dị too much ine ụmụ young boys ụmụ youths ndụ na ume kwesịrị na akọfta ibe na-ewepụta nri ha na-eri maka oge anyị nọ n'oge nke anyị nwa n'obe agụ nkwụ agụba anyị na-akọ ibe ihu ebere ovulu ọgụ nọrọ n'ubi bebe na-akọ ibe ịfụcha ndụ seti anyị gbara ezigbote mbọ ndị enwe mere most of them ji nụtacha ezigbote di nọrọba na-enwecha aṅụrị na fa nụtara ezigbote nwaanyị because our integration na orientation enyere anyị nwa ewepụrụ anya anyị n'ife mmadụ tinye anya anyị n'ubi hard work ife ọwụ na yes all this generation na-aja ala ewu na-eje atọkọrọ waya na-eje avụlọ ji mmadụ na-eme azụ hụba azụ onwe ha ọzụzụ onye zụrụba mmadụ dịka madam ọnwa achụsịba madam Chigbuobe ndụ nkụzi niile ahụ onye oriebe Silas Azikebe dịgasị ebe ndụ niile ahụ kụzichara anyị oge nke anyị ndị ahụ nyere anyị ezigbote treatment that generation of that time ndụ pasụfụtara ebe ọwa na banọba gane madam ụwaba ndụ pasụfụtara mmadụ madam anagba ọgụba so those generation anyị nwa fa nwere ike control ụwa na fa nwere ike iwe good father and a good mother anywhere fabatara mana look at the younger generation ndị ejere kwụchara ụgwọ skuulu webechara na hostel ma na skuulu kamp apụtazie ya na-eje ala ihu na-eje atọkọrọ pas na-eje na-ezugasị ohi na Igbo the younger generation of Igbo today gịnị na-eme Silas anabidom papa Izuchukwu ndụ ahụ niile ndị azụpụtara mmadụ ife aba akpara ụtarị n'aka pịatụrụ ụtarị pịawa mmadụ azụ ụjọ adụnụ mmadụ ụmụ younger generation enweghị egwu kịta anyị nwere egwu du anyị n'anya enwere ike ife na traditional nwoke ediri ọhụkwa dị mkpa gị ọgwụ mana enwe ha na onwe ha enyi nwaanyị dịka ọsọ agwara ba na fa emere njọ na ime nke ahụ nke a ma ime nke ahụ ịghọtago so otu ahụ ka ọ dụ hunger heri ndụ is hunger ebere to God who made me and you. Obago, Nkwago are nice people. Obago heaven, Ochie heaven we were, and that heaven is coming back. Ochie heaven. Even the Komka na Banime Nkwago, kete. If no your name, don't about taba, na about taba, and then Nkwana, Kaiga, then Tano is. Donatano Ivema, Anno di Chicha do Abraham. Many platforms on the Obago Nkwago at the God.
Here my dreamland. Ebenga nana nkawanka. Ebenga be when you are 65 to 70 years. Ebe a ka nje na onye ọwụna chọwala m mgbe ndị adị 70 years ya bịawa n'obe agụ nkwụ agụ. Aga m evute ụmụ ife niile a nna aṅụ ọ ga-ada available n'obe agụ nkwụ agụ. Onye owu na onye ọwụna ga-ebido nọtawakwa back when I will come, but as of now m ga-anọgodo here na pịkọ ife m ga-eme obe agụ nkwụ agụ mgbe m ga-adị 70 years. So ọgwụna na ka ọ ha n'ọnụ. Kedu onye na-asụ gị open your eyes a little? Mụnwa na-achọ ije na ha ụla ka ị na-asụ m open your eyes a little. Mgbe m ji emepe anya m n'abalị, ugbu a ka m tetara ụla ụtụtụ, I force myself to wake up, but I'm going to sleep again. Mụ na ọ na-awụghị ofu ihe. Ana m use moon and star. Were eke mana ụnụ nwa the children of the sun. So m ga-ahapụ ụnụ nwa because abalị ka ụnụ ji alahụ ụra and abalị a ka m ji amụ anya. So this is time ụnụ nwa mee na ihe masịrị ụnụ. I have delivered my message and I'm going back to bed. Anaghị m alahụ ụra n'abalị. So mụ na ụnụ awụghị ofu ihe. Ụnụ nwa anyanwụ na-eprotect ụnụ mana ọnwa na kpakpando na-eprotect m. Ụnụ nwa the children of the sun. Mpụta m ekene ụnụ the children of the sun. Good morning, good ihe na-akọba ụnụ. I'm the son of the moon and the star. Abalị ka nji eke. And I'm greeting you people and I'm interacting with you and they can hear what I'm speaking. So why you like in name the angels of the night? Actually iji afụma ya anya. I nwere ike ịfụ ya mgbe o ji emepe. Ị gaghị afụnwu ya because that time nke gị anya gị ga-adị otu a. We are watching Amobi Okeke. Okay, Dim Chica, so you understand the point now. Oh, before you move, I will make a child of moon and the star. Oh, I am watching even Ketenkem. Anyanwụ na-protect ụnụ. Mana moon and the star na-protect mụ traditional nwoke. And o na ka ọ dị anọ m side nna, ụnụ nwa nọ side nne. Nne na-enye ụnụ nni na-provide ụnụ. Anyị nọ na oche nke nna, oche nna ka anyị nọ na the seat of the father. Because I have a eagle eye. Chai. Choose Nankaba, Omaka Mevelono. When oge ndị n'ụmụ oge nwere oge nwụ the son of the son of the sun. Mgbe ha anya m na-emepe emepe na mana everything things change. Is your father a dibia or a traditionalist? My father was a Biafra soldier. My grandfather was Ezemu Ududenga. Wura kaji of na Ndi Ichie ụmụnna. Always spiritualist. But during my father time, my father was a soldier, Biafran soldier. My father was more jelog. My grandfather also jekwalogo. Anogo ejiofo. My father jekwalogo. Ojizi hof oji ebwe. Obwe obia bwara pesis. So I want me dibia. Nka n'ụzọ awụhụ dibia. So enwere ndị dibia mara ịchọ ịma ndị dibia mara ihe. Dibia ma ha anyị nwa anyị awụhụ dibia. Anyị nwa ụdị ụzọ dị nka na ụzọ udude na-akwa nka.
so enwere ibe dị iche dibia owu na tili na ma evuru nya dana mmiri dibia owu na chọrọ mụ traditional wokedi nwudo ya vuna anya n'ime mmiri so your father is Okeke Nwokedi. My grandfather is Okeke Nwokedi. My father was a Kori Nwokedi. Nwokedi is hereditary. Hereditary. Onye ọ na-amụrụ be Nwokedi ma onye ọ na-aza Nwokedi. My grandfather was Okeke Nwokedi. My father is a Kori Nwokedi. Ife ọ na-amụrụ be Nwokedi na-aza Nwokedi. So it's hereditary. Ọkpụtara ọkpụ. Itozie ịmụ ifu ozi ebe Nwokedi si were gbanye mgbọrọgwụ. Ekehit is it a dibia? Ije ajena jụọ ndị Ọkeja na Ekehit ọwụ dibia. Awụm onye Ọkeja. Ọzọgụ nọ nkata ọgwụ. Alụsị ya gọrọ Chukwu. Udene na-eri ozu nke ikpeazụ a. Okeke Nwokedi agụ na-eme ile. Ọzọgụ na-eti itebe ha agụ ahụ ọkpọ na-epe nlọ. Ọ ndụ ji aka were tigbuo agụ. So na dibia na-egiri. Akpatabeghị dibia ha aka. Na dibia na-egiri. Akpatabeghị mbe dibia ha. Agụ na-eme ile. Ọzọ ga-eti itebe ha agụ ahụ ọkpọ na-epe nlọ. Enwere ndị ji aka tigbuo agụ. Agụ ọkwa ha lion in jungle, ọkwa ha nke a na-evu isi ajaka aja. Ekpọba ụkwa agụ. Mgbada ụkwa ndị mgbada dọkọ ka agụ. Ahụrụ ụkwa agụ. Ndị gazi ya ihe ụwa agụ. Leopard ụkwa agụ ụmụ ibe a ojitu ibe ka busu, ojitu ibe ka nkịta, ojitu ibe ka ịghọtago. Ihe niile awụchakwa agụ. And dị agụ ahụ ka ha ji aka were gbu. So because agụ shidada lion in the jungle. Ọ nọghọ side be anyị. Ibe nọ side be anyị wụ ụmụ mkpirisi agụ. Ndị nna nna anyị ji aka etigbu agụ ahụ. So ibu ese na Biafra logo, ọ ya nwa agụ Biafra. Ọkwa ha agụ, ọkwa ha ọdụm, ọkwa ha tiger, ọkwa ha ihe nwekwe ha tiger ba nke anyị ji enwe ọdụm. Ibe anyị nwere agụ nwere agwa. So agụ ahụ na nna gị gburu agụ. Ibe a maazị dibia na-ekoro ahụ leopard. Ọ ya nwe agụ ndụbụ unu gburu. Even ekwukwa ya live ije egbukwa ile ije eji aka gbukwa ya sef. Ona nọ mkpata leopard ya ka eme egbu ya. Mana efu nke ọzọ enwere adị agụ iji ahụ esoba nna nke mba ka ije omehụ eji anụsanwu nke ọgụ. Because efugodo iwe eti efugodo n'ọha ebe na ego nwa times 3 ụmụaga aka omerụ ọga. Onweghị ihe ị ga-emenwu ya afet. Mana ịhụ leopard efu na ịkatọ leopard. Na leopard ha ka nkịta ma ọ ji ihe katọ nkịta. So ilenu ebe ike ya dị nọ n'aka ekpe. Ma na ị ga-egbu ya focus ọ n'aka ekpe ya na aka nni onweghị ibe nọ n'aka nni. So ọ bịakwa ha na dọba ya n'aka ekpe. Enwekwa ha na tibe ya n'aka ekpe. Inwe ha n'ike ijide nwe ya n'aka ekpe ya igbuo na ya. Na ebe ike ya dị n'aka ekpe. So ndị nna nna anyị gburu dị agụ ma ife mere agụ ahụ n'aka ekpe. Ma ọ na-epe nlọ tie ya gbaa.
so gwara na ka ọ ha m n'ọnụ onye alazi na-ewu unu ezuzu n'ochi na ala Igbo ibe awụ ihe ifere ka ọ sụba na ọkụkọ zụba na ụmụ anụmanụ dị iche iche dono unu adụzi na lezi unu anụzi na ofu ebe wana waga onwe ha ebe unu mepụtara mebe na ihe bara uru gbabanụ mbọ wepụ na onwe unu wepụ na onwe unu wepụ na onwe unu wepụ na onwe unu from ihe ọjọọ gbara na ihe ọjọọ ọsọ ọwụ na ị chọrọ ịza nwa onye Igbo Igbo a na-akịta eme unify Igbos now ọwụ na ị chọrọ iwe ezigbote onye Igbo ị ga na-agba ọsọ from ife ọjọọ dị iche iche ị mara ibe ga-adụ mma ka mmadụ mee gị ime ya onye ọzọ otu a ka isi elen otu a ka esi ama mbido Igbo ị mara ibe ga-adị mma ka mmadụ mee gị mee ya onye ọzọ ya nwawu na iwu ezigbote onye Igbo bido na ya practice ihe a tupu ime ihe chee ya eche ihe a nna gị ime onye a owu na onye a mee m ihe a obi ọ ga-adịkwa m mma ị mara ibe ga-adị mma ka mmadụ mee gị mee ya onye ọzọ ịdụ free ịga enugwu ya were ọfọ gaba ị mara ibe ga-adị mma ka ndị Germany mee gị mee ya ndị Germany ị mara ibe ga-adị mma ka ndị obodo ahụ ịnọ mee gị mee ya ndị obodo ahụ ị mara ife ga-adị mma ka traditional nwoke dị mee gị mee ya traditional nwoke ị mara ife ga-adị mma ka ama obi okeke mee gị mee ya ama obi okeke ị mara ife ga-adị mma ka Henry Nduwisi mee gị nwa na onwe gị mee ya Henry Nduwisi ị mara ife ga-adị mma ka Kengato mee gị mekwasị ya Kengato ị mara ife ga-adị mma ka Albert Smith mee gị mee ya Albert Smith onye nwewe omenala na ọdịnala anyị ịchọ ịtụ mmadụ mbọ gị etuo onwe gị mbọ ka ị mara na ọ na-afụ ụfụ so that ịtụọ ya mmadụ onye ahụ tụgwara gị yes ụhụ ọnụ bi ọ na-eje mee mmadụ onye je mee ibe adịghị ọma mechaa ọsị na dibịa ji agbaghara ya dibịa ji agwọrọ gị ọgwụ dibịa ji ekpuchi anya onye ahụ dibịa ga-ekechi onye ahụ dibịa ga-eme ihe ahụ no onye alazi na ewu onye alazi na ọkụkọ ụna alazi na ihe ọwụna na-awụghị ụna alazi na o ji adịrị onye ọwụna mma na ori na afọ na nkwọ na eke mụnwa traditional nwoke dị ezichago m ozi ndị mmụọ ziri m and ka anyị m nabakwa ka anyị mara na o nwere ọzọ ha ga-ezi anyị so unu nwa the children of the sun enjoy the light mụnwa the son of moon and the star unu fụrụ na ogbebeghị anya ọnwa afụtabeghị nke kpakpando ji apụta so anyị nyere efe so enyi dịkwuru m idisapia ka nga join ya nwe Angelus ka unu nwee ike imewe ife unu nwewo ndị ji unu nwewo ndị the children of the sun enjoy the light ụmụka mewere unu o nwere ozi uru na-ezi m ka njezie ndị anyasị. Thank you very much, Albert Smith. So ka ndị mmadụ mara ọwụhụ bebe ha afọ m mgbe kwesịrị iji na-arahụ ụra a na-asị na nna akpọ mkpụrụ mmiri ana m atara ka m ṅụọ tii ibe ahụ ginger tea ka m ṅụọ dis tea ka m mara na m oje adọta ka ụnụ nwa mana ife dị iche do eseparate ene m from ụnụ nwa awụ m dị so na awụrụgo m oji ọnwa na babando eri ụnụ nwa eji ya ụnụ nwa na-eri mgbe ụnụ nwa na-eri mgbe anyanwụ na-acha na-arahụ ụra mgbe ọnwa na babando ji afụta so ya gazie na ụmụnne ya gazie nụ